Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nwaọhịa na ndị otu ya chụgara Ọhahụrụ mana ha enwetaghị ya. Nwaọhịa wee sị Okechi na Ọnwụha ha pụtawa ka ha lawa n'ihi na chi anụ ọhịa ahụ bụ Ọhahụrụ azọọla ya ụbọchị ahụ. Kama anụ laa taa, echi ga-abụ nta. Ha werekwa mma ha lawa were cherekwa ya afọ ọzọ. Ka afọ ọzọ ruru, Ọhahụrụ burukwara aba ahịa ya gawakwa ahịa n'ala ukwu maka na ọ bụ ebe nwata na-ebute ọnụ mmanụ mmanụ ka ọ na-apụ ọrịrị kwa mgbe. O rere ahịa nnukwu ụbọchị ahụ mana ọ maghị na ọ bụ ahịa ikpeazụ ka ọ na-ere maka na ya bụ ọkụkọ na-akpagharị mana anụ ya agwụchaala. Ndị ahịa ya juru na nke ya ụbọchị ahụ na-azụ ya anwụrụ ka a na-anwụ anwụ. Mgbe ndị be ha gwara ya ka ha lawa, ọ sịrị ha buru ụzọ gawa na ọ na-abịa, na ọ bụrụ na ya lesichaa ndị mmadụ ahịa, o were ọsọ chụkwute ha n'ụzọ. Ọnwụ ga-egbu nwa nkịta anaghị ekwe ya anụ isi nsị. Ha buuru ihe ha lawa were sị ya mgbe o jiri mechaa ya latawa na ha agaghị echetanwu ya. Ka ndị ahịa bidoro lawa, Nwaọhịa, Okechi na Ọnwụha gaghachiri ebe ahụ ha nọ chere Ọhahụrụ n'izu gara aga zoo na-eche ya ka ọ lafeta ka ha were obojiri ha jicha were kesaa anụ ya. Ozugbo Ọhahụrụ lechara ahịa ya, o were jiri ọsọ lawa ka ọ mara ma ọ ga-alakwute ndị be ha n'ụzọ. Ọ bụrụgodi na o nwetaghị ha n'ụzọ, ka ọ mara ma ọ ga-eru na be ha bụ Ụmụnka tupu chi ejibido ya n'ụzọ. Chi nte chọọ igbu ya, ọ kpapụtara ya ọkụkọ n'etiti ehihie ka ọ tụrịa. Ọhahụrụ na-agasi ike ka ọ lakwuru ndị be ha mana ọ maghị na ọ bụ ọsọ ka o ji were na-alakwuru ọnwụ ya. Ọ gakatara rutebe nso n'akụkụ ebe ahụ Nwaọhịa na ndị otu ya nọ na-eche ya. Egwu tụba ya, ọ mịpụtara obojiri ya jide ya n'aka were chebiri ihe ọbụla ga-agba kparakpata ka o were mma ya gbuo ya kparakpata. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metara. Ndewo!